kelekwa m unu ma ọ bụghị unu aga m anọ ebe a ma ọ bụkwa m unu agaghị anọ ebe ahụ anyị abụọ dị mkpa otu isi nọ anyị ga-ezumike chiakwa adịrị na mma. Ihe ọzọ nke anyị ga-eleba anya bụ akwụkwọ nsọ mere ka anyị mara na anyị ga-abụ ndị ga-ewezuga onwe anyị na ndụ ndị ụwa na-ebi. Ịtụgharịa n'olu ndị ọ bụ be separated from the world. Anyị kwesịrị ịbụ ndị ga-ewezuga onwe anyị na ndụ ụwa na-ebi. Anyị gara ileba anya n'akwụkwọ nsọ n'akwụkwọ ndị Leviticus isi nke 20 amaokwu nke 26. Akwụkwọ ndị Leviticus isi nke 20 amaokwu nke 26. Ọ sị, unu ga-abụkwara m ndị dị nsọ n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị. Abụghịkwa m oke dị n'etiti unu na ndị niile ọzọ ka unu wee bụrụ nke m. Ka m gwa ya ọzọ, unu ga-abụkwara m ndị dị nsọ n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị. Ịghọtago ihe ebe a na-ekwu? Ọ sị unu ga-adịkwara m nsọ n'ihi na mụ onwe m bụ Jehova nsọ ka mụ dị. Ịghọtago ihe ebe a na-ekwu? Maka na ndị na-ebi ndụ dịka ndị ụwa a na-adịghị nsọ. Ị ga-ajụ m kedu ka ị ga-esi dị nsọ? O nwere ike ọ bụrụ na o nwere otu nke ị nọ na ya, otu ndị vileji unu, town union, dịka onye Kraịst, dịka nwa Chineke, isoro otu ndị town union. N'ime otu ndị town union, ha na-abụ anọrọ ebe ahụ a na-ese anwụrụ ọkụ, a na-aṅụ mmanya na-aba n'anya, dịka isiokwu anyị wee zi ịdị nsọ na mmekọrịta, holiness in association. Ihe dịka n'ime otu ahụ ị kwesịghị ịgba otu onye n'ime ha, maka na onweghị nka mmehie na ịdị nsọ ga-esi na-enwe ofufe onye ka ha na-efekwa. Onweghị nka mmehie na ịdị nsọ ga-eji na-enwe ofufe. N'ime otu ahụ a na-abịa anọkọ town union, anọkọ a na-ese anwụrụ ọkụ, na-aṅụ mmanya na-aba n'anya, na-ekwu okwu rere ure. Gịnwa bụ nwa Chineke, ị nọ n'etiti ha na-ege ntị, na-ekuru anwụrụ ọkụ, na-ekuru ukwu mmanya na-aṅụ. A nwere gasị gị na ị na-aṅụ mmanya na-aba n'anya, enye gị menara arụ. Mana ị nọ ebe ahụ mụ ha na-ekwu na-agwa n'ụbọchị, ị kwesịghị ịbụ otu onye. Maka isiokwu m si ịdị nsọ na mmekọrịta. Ekwesịghị na-afụ njọ n'ime ihe dị mma. O nwere ka isi fụ njọ n'ime ihe dị mma, ihe ahụ dị mma adịgo njọ. Ọ dị ka ịsacha akwa white, ị bịa fụ ntụpọ mmanụ, akwa ahụ ịsara ọ dị nzi ọcha. Ịsacha akwa na-acha mma na mmemme otu a pam n'ihu ya, akwa ahụ adịghịzi ọcha. Dịka ndị Igbo na-atụ, ha na-asị bịa leta adịghị mma ị na-achọ ihu ntụ ntụ. Dịka ezigbo nwa Chineke, ịkwesịrị na-adị nsọ na mmekọrịta ị na-enwe gị na ndị agbata obi gị. Ekwesịrị ebe ị nọ ịdị nsọ, eburu oche nọrọ ebe ahụ. Ihe ọbụla a na-ekwu ebe ahụ adị nsọ. Ụlọ ụka ọbụla nke ị na-aga kwesịrị ụlọ ụka ji ịdị nsọ wee hiwe isi, were ịdị nsọ, holiness. Ha ji holiness wee wụ ihe a na-elegara anya. Ọ gaghị abụ ụlọ ụka na-abụ ya acha atọsị gbute, ya acha ha atọsị gbute, oshobe. O kwesịrị ebe ụlọ ụka bụ iji ihuwo nsọ. Ezinụlọ
ịnọ n'ime ya bụ ezinụlọ kwesịrị ịbụ ezinụlọ na-elegara anya ịdị nsọ na-amasị ha nke ọma, maka na ịbụ gịnị, ịbụ onye ịdị nsọ na mmekọrịta na-amasị nke ọma. N'ụbọchị nke taa, ọnụ m na-agbaziri gị ma ọ bụ ndụmọdụ m na-enye bụ dịka nwa Chineke, kwere ka ibi ndụ gị bụrụ mmekọrịta gị bụrụ ihe gị na-egosi ịdị nsọ nke Chineke, dịka ebe anyị gụrụ n'akwụkwọ nsọ si wee kwe n'akwụkwọ Leviticus isi nke 20 amaokwu nke 26. Gwarịkwa ebe ahụ, ya bụrụ na ihe ha na-eme ebe a na-amasị gị, ịgụ akwụkwọ nsọ Igbo dịkwa mfe cham, ọ dịghị mfe cham, ọ dịghị mfe. Biko, a sịghị onye na-eme ihe ọma si ya, nna jisi ike, daalụ, jide nke a, jide ka iji. Biko, ya bụrụ na ihe a na-eme n'isi mmiri na-amasị gị, biko isi mmiri chọrọ nkwado gị. Ị nwere ike kwado anyị site n'ego, site n'ekpere, site na mgbazi ọnụ. Ile anya n'ihe onyonyo anyị ga na-afụ ọha nta akụkọ anyị, zitere anyị ozi ebe ahụ, si anyị njisi ike, ihe unu na-adịkwa anyị ma ọ nkwado ahụ bụ ka anyị chọrọ. Enwere ike buru ahịa gị si na o nwere ihe ị na-eme ịchọ ka anụ ya ma anụ n'isi mbido, anyị ga-awụchi mee ka ọha mba mara ihe ị na-eme. Ma ọ bụ ịbụ onye ụkọchukwu, ị na-agbasa ozi ọma, ịchọ ka ozi ọma gị gaa n'ụwa niile, bịa n'isi mbido, bịa gbasa ozi ọma Chineke, ọha mba anụ olu gị. Chineke echekwa na ozi anyị gbasa wee dọrọ mkpụrụ obi nye onwe ya. Biko echefukwana na ihe a bụ isi mbido TV. Eme nke a na-eme ya bụ oge amara, oge iji enwe amara na ihe ahụ nke ị na-eme na ndụ. Ị na-azụ ahịa, ị na-aga ụka, ị na-enwe amara na ihe ị na-eme, ngwa ahịa chi ga-eji. Dịka m na-ekwu, ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịara bụ onye ya bịagbune ya, mgbe ọ gara gị hapụ ime ka mkpụkpụ azụ hapụ ịpụ ya. Ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Echefukwana, ọ bụ mbụ MC The Baptist C Obiachụ. Ihe a bụ oge amara n'isi mbido TV. Ihe ọma mere onye ya mekwere ibe ya. Odi a